Igbo bi n'ọwụwa anyanwụ kene m unu. Igbo mụrụ nze mmụọ ọzọ ndị ọma njem ọ na-asị m ya gazie. Ị na-amakwa mmiri na-ama anwụ. Were onu wee mara m ọ Maazị Chinwatakwa Akụ, nwa si ọma mbala wee biwa, onye nkụzi ọdịnala nakwa asụsụ Igbo. Ndị be anyị si na mememe butelu kwukwukwu maka na ebe ọbụla onye oke ekwulekwu nọ na-anya ọfụma na o nwere onye oke omekome n'ebe ahụ. Isiokwu wee bụrụ gịnị? Na nke ikpeazụ a o nwere ihe mfu, mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ ebe niile ka ọ dị. Ya bụ ihe wee bụrụ gịnị? Ọ jọgbu udene wee sigbuo nkakwụ. Amara m ma ọ bụ otu obodo anyị so edebe iru na nke ikpeazụ a ka ya bụ oke omekome ji wee lizie enu n'ebe ndị be anyị na ọkachasị anyị bụ ndị Igbo. Amara m maka ndị ọzọ. O wee bụrụ gịnị? Ị na-anya n'ụfọdụ ebe nke na-eme na nke ikpeazụ a, ọ nwere ụfọdụ ezinụlọ ọ na-abụ ndị nke m fugoro bụ nwanne ha nwoke ji nwaanyị, ikekwa na ọ mụtago ụmụ one na one, maọbụ na ọ mụtara onwe ka ọ bụ na ọsọsọ nwunye ka ọnụgo. Ọ bụrụ na ya bụ nwoke abụrụ agbọ ya na chie achọ ya fọrọzịa, ụmụnne eburu ụzọ zọbagodo akụ na ụba kata ma ha ga-achọ otu ha ga-esi wee mee kwanyelụ nwanne ha nwoke a ugwu ikpeazụ. Eme gịnị? Chọba akụnụba nwoke azọbịa. Ụfọdụ na-agakwa n'iru ibo nwunye ebubo. Nke bụ eziokwu bụ na enwesị na ọ nwere nwunye ọ ya agụchitelu, ma nke ọkwọ n'azụ na ọsọsọ nke o bu n'afọ ka ọma. Ụfọdụ ndị na-eje ibo nwunye ebubo, o jikwa wee mee nke a mee nke ọzọ. Nwaanyị na-ekebe ewekwa die olibere ụjụ. Nke bụ eziokwu bụ na ihe niile a nwee usoro, o nwere ka esi ya. Ebido chọghalịba nwaanyị azọba akụnụba, nke a jikwa wee mee nke a na-ebu ebubo dị iche iche, na-eme nwaanyị akaje dị iche iche. Nke bụ eziokwu bụkwa na ụzụ tụsịa ọ na-ana ebe n'ebe. Nna m ọzọ mere nwa Nsugbe si na aya bụ ụba egwu, maka na agbasi egwu o mee gịnị? Ọ na-anụ okwu. Ọ bụrụ nwoke mụtara ụmụ ya o nwere ozi onye na-eche echiche maka ha. Ihe onye ọbụla na-achọ bụ akụnụba anyị nke onye tabitelu o buru na iluzo na-emesịa n'echi n'ihe niile a na ọ ga-apụta ihe, maka na esi omi wee lie une, o mesịa ọ ga-ese n'elu. Isiokwu wee bụrụ gịnị? O nwere onye na-agọchitelu, agbanyeghị na ọ dị ebe niile, ọ dị mana nwoke mana nwaanyị. O nwere ike ọ bụ na ihe a na-ekwu na nwunye ya mere na-eziokwu ka ọ bụ, mana ihe niile nwere usoro. Isiokwu bụrụ gịnị? Kaba na-arụ ka eburugodo ụzọ. A na-ebu ụzọ azọta ana tupu ya azọba ute. Gbaanụ mbọ malụkụ m ga-esi wee kwanyelụ nwanne unu ugwu ikpeazụ tupu a na-eso nwaanyị na-achọghalị ya. Nke otu jọgbuo udene ma sigbuo nkakwụ bụ na aya na-ebu nwaanyị ebubo, ma ndị ọma ma ndị ọmarọ, efu ndị niile. O nwekwara ike ọ bụ na mgbe nwa amadi ya na-alị onwere ya na-atụpụrụ ọnụ, nwere ama ka o si eje ana. O nwere ike ọ bụ na arụ ka ọ yagide wee nwụọ, onwere ya jụla esi ya. Mana ozigbo enwetakwara na ozi na nya bụ nwoke emechigo anya. Onye ọbụla, ma ndị nọ mgbago ma ndị nọ na mgbada ma ndị na-ada ajụ ese, ndị na-amara ebe obi, onye ọbụla awapụtaba. Nya bụ ya adịrọ mma. Malụ na ọ bụ na iso na ndị dị otu a, ọ dịrọkwa mma ka inwe mgbanwe n'ime onwe gị. A na-asị na ụtọ nwanne bụ na ndụ. Gị onye ọma na-ege m ntị, kaba arụ ọnụlibe nwanne agba n'ọsọ. Ihe ọbụla ọsọkwala ya bụlụ, maka na echi nọọ nwanne ka a ga-akpọ. Otu ọbụla ọsọkwala ya dị, echi ọ nwanne ka a ga-akpọ. Ụfọdụ ndị na-atụ n'ilu asị na o nwere oyi ka nwanne. Nya bụ ihe ekwetesịrọkwa m o, maka na o nwere mgbe ozu ya bụ osi bụ isi. Onye ọbụla na ọ nwanne ka a ga-akpọ. Ọ bịa mee gịnị? Ọ nekọta anya. Kaba arụ. Ọ bụrụ na ịbụ onye gị na ezinụlọ gị adịrọ na mma, na gị na ụmụnne gị adịrọ na mma, kaba arụ ka idozie ya keta ịnọ ndụ, ị na-afọ ụwa niile anya. Maka gịnị? Kedu ihe m ji ekwu ya? Ọ nwere ndị ọ bụ na mara ihe bụ nsogbu ha. Ịghafụ nwoke ya na ụmụnne ya na ezinụlọ ya na ndị ọya na-eme ọfụma, na-ebi n'udo, mana ngwa ngwa ọ nụtakwara na nwunye nọbata ya n'ime ụlọ, ya na ụmụnne ya niile ese ha ncha niile abụrụ oke na busu
o nwere onye ga-ejizi anya wee fụ ibie. Gị nwa bụ nwaanyị na-ege m ntị, ịbata n'ezinụlọ a na-ebi n'udo, ịbata o wee bụrụ na ihe bụ mkpa gị bụ otu ị ga-esi wee sepụ iru di gị n'ebe ụmụnne ya nọ. Malụkwa marụ na onye ọbụla atụnyela ihe elu na-emesịa na ọ ya adalu ala, ọma ndigide, ọ ya enwelele mbọsị ọ ga-abụ olue ụmụnne di gị a ka ị ga-achọkwa, ndị oyi di gị a ka ị ga-achọ. Isiokwu ma bụrụ gịnị? Onye mara asụ ya sụọ n'ikwu, ọ bụkwa na ị mara asụ ọ gị nwa ka ọ dịlụ. Emesịa anyị ma na igwe niile jekọ n'ụzọ. Were unu m wee mara m, Maazị Chinwatakwa Akụ ka gịnị ya na nwa si ọma mbara wee bịa ụwa. Asị m na ihe ọma ga-emela anyị, ezinụlọ gị na ihe ọma ga-emelu unu. Onye ọbụla ji maka gị wee zọpụ aja ije, asị m na isi ga-atọ na ya, maka na ọmụmụ egbu mgbu na mma ya adịrị ya nkọ. Daalụ na ụmụnne m, ka ụmaka melụ na anyị, ka ọ dị mgbe ọzọ.